ọhaneze ndị Igbo ana m ekenekwu n'ọzọ na-asị na adịla onye ọbụla na mma na adịla nwoke mma na adịla nwaanyị mma biko na unu mana okwu gbasara okwu ọgaranya na ogbenye ọsọsọ onye na-lilo aka azụ ya pụta nwe na efere mgbagba kwuo okwu with their full chest like mmadụ dịka Jpac. Ihe a wụ the Jpac I used to know. This is the Jpac I used to follow. This is the Jpac I used to support. Maka ihe asị na ọ na-ebu public figure na mmadụ ama ekwu maka gị, everybody ekwu maka gị. Ogworo the video a na-ekwu maka ihe echi weli agbalụ content weli agbalụ maka ihe ọbụla. As long as n'imepụtago onwe gị na efere mba ụwa, everybody see ụwa ịgbatara ya n'ọsọ. Maka Ezeobi bịa mee vidiyo nya ụfọdụ na-asị maka mmadụ dịka agbara nze ya bụ okwukata ihu kwuba azụ. Ụfọdụ na-asị Ezeobi nwere right to protect his image. Nwere asị ya nna o nwere onye jụ gị, nobody asked you. Onweghị onye jụ gị, onweghị onye sị gị kwuo otu, onwere onye sị gị mee nka. Mana epụtazi sị na ya spend your last money for n'ime nka na onye ahụ nwetagoro that money, he will know he or she will not be alive to eat it. Ibu Chukwu ọgwụ onyere mmadụ ndụ. Enyi gị nwoke si na nwanne gị akwụkwọ kọpụta mgbasa si na ọ naghị akọ mmadụ ọnụ, ọ naghị eme. Alọga na iji afọ ya agbala ego, ikwue mma n'isi gị, ikwue njọ n'isi gị. Maka na as long as n'ụwa dị consign anyị ekwulili isi na ịnọ isogoro ka ị nọ ụlọ nwoke anyị ekwu okwulu ọra na-enyere ndị mmadụ aka na-abịa pụta enyere ndị mmadụ aka eme ihe niile ọ na-eme aka na-ekwu maka ekwuwe maka ọjọọ. Ọ bụrụzi agụwa evidences dị against you ebe scamụlụ ndị mmadụ ma nke ime a na-arụrụ ọrụ. Evidence dị against you sọsọ ọgwụ ka ị na-agwalụ ndị mmadụ. Eziokwu na osimiri a na-eheli onye fụrụ okwu ya, mana osimiri ahụ mere onwe ya advat ndị mmadụ wee fụ ebe ọ nọ wee si ya ngwa bịa na ka anyị maa na ya eli okwu unu biko na ya na ihe Jpac gwakasịrị Alusi ego arụ maka skementi ahụ o mee yesterday. Message a ozi a na-ezi ana m ezijere directly to Ezeobi na Asaba. Yes, o nwere video imere esi na ị ga-drop, ị ga-use the last strength, your last strength and your last money and the last drop of your blood to fight anybody tarnishing your image. When I saw that video, I laughed in Swahili. So you wear the image to protect Abi, and you are busy tagging me homosexual. When you are calling me homosexual, they make video, uncountable video. They show like image for according to you, and you wear the image. Ka renta this year. You will go fine and good. You go hotel. You catch go out. Let me advise you, go and deactivate your Facebook. Log out. Pop up on the Facebook. But as long as you are still coming online, logging in, search for customer, Oga, we will never let you sleep and rest. Or let's know how to see on Facebook. You just never know normal program. You never know normal program. We will leave you. But as long as you need an orgy, bafa, chuaja, cho customer na Facebook, Oga, I give me video go analyze. If I know analyze your video, another person will analyze them. If another person, let me just tell you, we are in group, you know, we are legion, we are many. You know, go free fight us. So as long as you now put on a Facebook, na chuaja, name almost here brakatabu name. I get a video analyze. Hear me, I hear me clearly. You are my friend. So, and you cannot close shop on Monday. You all know that, and you and I know that content creators, bloggers, and comedians, what if I had a row, I know how I call adverts, Ibu breaking news, so you cannot come and close our mouths. See, I kunoku, then you can make your own. It's not possible now. Ezeobi is not possible now. You and I know it's not possible. So when you are busy calling Jpac homo, now all sort of name. Now I'm ammonia with the lesbian because I'm ammonia with the comments on you buying private jet, a block where lesbian. So a maro, not a wee. Did you see me react? I'm assured I did not react. Because same Ezeobi action that I can.
You don't come out before ụmụazị ka a na-amara ọgọdọ mkpụ na ana. Ịghọtara? Achị m your profile n'aka from you, from unu niile, from A to Z. Okay, but achị m data unu n'aka. So before you talk, before you make a video, ihe bụ ụzọ tụọ onwe gị mbọ na Jpac maka unu niile o. Achị m unu ncha niile n'aka from A to Z. Ama m lifestyle unu niile. Ịghọtara? Ebe ahụ nọkịta na bega na Asaba, my CCTV nọ dị na watch gị. A na-agwa m ife ị na-eme. Ịghọtara? Achọghị m ịkpagbu okwu afa, mana ịpụ ushuo m ka m dọpụta gị n'iro. People will see you. Afụ na nsị dị gị n'ike. Ezeobi so cool o dana. Ọ bụrụ mana ndị ka na-emere video. Iji obi ọkụ pụta Facebook na ichefuru the same Facebook ị na-ekwusi akọtara afa gị, the same Facebook ị na-achụ aja na-agba afa, the same Facebook a ka people ji amara onye ebu, the same Facebook a ka iji nwee customer under 2 years, the same Facebook ahụ nyere gị ego iji rụ hotel, nye gị ego iji wee rụọ ụlọ, nye gị ego iji agba moto na that Facebook, and the same Facebook ị na-asị si eji na-ekọta afa gị. You know you lie now. It's not possible. So go and tell your advisor, those who are advising you, that this time around you fell it woefully. Unless you come to social media and tender apology to me, Moabu Jpac, for calling me homo. Iran go before Ezeobi. And my boga afa, my name afa. It bought my afa, pop time your profile. All the videos in me may referring videos, he may refer, can people feel no more. Manamu na boga Ezeobi. Iran go before. You wouldn't go and work before. So open a move homo as you claim, which means na your friend and abone homo na, because na your friend and I'm 24 hours. Which means na your friend and I'm not come to only homo. Guide your tongue, Ezeobi. You don't know how to talk. You are full of pride. Don't allow pride to eat you up. Even with the ego, even with the pride. Boot your pride. You know, only Facebook, you know the pride in with it. Only with Facebook, Makazuka back. Only you single. Yiri aqua 25. Yiri aqua. Nagalaro. Or there you good. Only pride in with money. You are using his app when I charge. Ezeobi, boot your ego. We know you. Mwane kuna boga afa. Ezeobi, boot your ego. Amange. I know you. Boot your ego. Away from Facebook here. As long as you can you ka fadambaka. Manage fadambaka ko ni na korka na ko maka fadambaka ka na begini ka na more followers. The reason why I don't want to reply is that many people know my name, attack my name. Where my name na I castigate him. Did you see me reply any of them? Because I know they are doing free promo for me. Every blessed day, and then when more 500 followers for people tagging my name, using my name to castigate me. I love that critics. They are giving me followers every day, 500 followers. Add them to the one who. So if for the so in Abamba Ejiku, Kini Ejiku, Oku Giwa John who could go to private jet $270,000. $270,000 is not even up to Oruhe go Rose Phantom. It's the Rose or $270,000. Comedians Bure, first I see Bure help while you beg promo. If you want 1 million views, if you want 700,000 views, if you want 500,000 views, can they work your name na basa? That video gave you more than 30,000 followers. In where followers area, your name, there are people chabag na Dibia go to private jets. Half of the people who watch the video believe when you go to private jet true. Half don't believe them. You were a catch. Do you know how much each that video will? You are the one that will come and patronize us. You are the one that come and pay us for even using that your video. Analyze the people who got there. For the channel go private jet true. Kakosiku makagwabi. You will ruunku. Fekuli is a lie. Ezeobi, deactivate your account. Once you deactivate your account, stop coming on social media. Is meant for bloggers. It's meant for entertainers. It's meant for musicians. It's meant for people who it's meant for people who use Facebook na kuzi original Omenala. We will not leave you now. You and I know. We can't leave you now unless you deactivate your account, block your account, or put on Facebook, or coded Facebook, coded Libya. Coded the work. But as long as you can after Facebook, email video tag in your chair, and your church, I haven't got him my making I analyze here again. You could go maybe before you walk,
onye nwe ọgwụ ya kụwa ọgwụ si etuzi n'ọnụ a na-eju a ga-agba gị egbe a ga-ata gị ata a ga-etigbu gị etigbu a ga-ebe gị nke a dibịa ekwesịghị ide etu ọnụ na ya agba mmadụ egbe dibịa ekwesịghị ide ekwu disi dibịa kwesịrị iji ọgwụ kụwa onye ahụ ọgwụ ọfụnanya ọ bụrụ ya akụwa ọgwụ ọga anyị na Facebook we will analyze your video. Ekene m onye ọbụla anyị na-ekene si na adịla onye ọbụla na mma wee na-asị bike ebe onye na-ene vidiyo anyị gbanye aka na subscribe na this channel maka na ihe a Jpac na-ekwu adịrị izi so many content creators kwesịrị ịdị na-ekwu ka onye ọbụla pụtara n'izu ọnụ maka onye ọbụla ya lie n'ego n'ala ego ehiera ndị ya nwezi onye ya pụtazi ka ikwu eziokwu kpọọ eziokwu kpọọ asị ka na Chikọkpa gachara egwu mgba wee sị na onye soro ikpugbu ihe alụ okpu eze na mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịgba onye ọbụla unu afụgonu ka ihe alụ si achị ya n'ụbọchị nke taata mana ọnụ ọbụla si na dị anyị ewere ntiri wee na-asị onye mejọ Igbo kwuchara okwu sị na onye o mere amarala na alụsị ego na-asị na o nwere ihe onye na ome nke eme ogwụgwọ mgbe o kwuru okwu sị na n'oyi egbu mee nka kịta ọka na-ekwukwu ya ọzọ amara m ihe n'anya mmadụ isi mana echefuzie na ndụ anụmanụ mmadụ dịka sọket etinye n'ọkụ niile chukwu na-akwụpụta ya kpim. That's the end. The rich man in the Bible happened to be a living witness bụ na mgbe o mekechara akụnụba niile o mekechara o sị indeed I have made word to myself chukwu na wee sị ya no this night your soul is required. Rich man laro tetero. So you guys just have to be careful the way you talk, the way you see onwe level abụ mmadụ lue onwe some things ọ bụ efochi ịgba nkịtị. The man, all these things doesn't want your attention anymore. According to Jpac, inweghị ego lụọ hotel do save some money. There are some things that shouldn't want your attention anymore. Aya n'okwu ọ na-aga. The most hated couple online na-abụ Yul Edochie na enyi ya nwaanyị ka ọ nwunye ya Judy, followed by Aisha na di ya. Still onwebeghị onye si na pụtabeghị si na ya egbu mee nke a suwe mmadụ mee nke ọ bụrụzi aga aka ya na-ekwu onwebeghị ihe for self mụ afọ opportunity m ka ya ekwu yes m ekwu as long as anaghị eji agbalụ content onye chọọ ka ekwu ị n'ọbịa gị mechie ọnụ ama nkwu maka gị ụjakwa m ka ọha m n'ọnụ ụbọchị nke taata ka e nwere mgbe ọzọ.